Ọ dị mma ndị Igbo ekene m ụnụ. Ka m gwa unu ebe anyị nọ na ụtụtụ tata. Ebe anyị nọ tata bụ na Trans-Ekulu dị na Enugu steeti. Ihe anyị ji maka ya wee bịa tata bụ ihe na-agba anya mmiri nke ukwuu. Dịka o si wee na-efegharị na igwe soshal midia na ebe dị iche iche na onye bụ Dr. Chike Akunyili. Dr. Chike Akunyili bụ nnukwute dọkịnta, bụkwalụ di onye bụbu onye isi ndị NAFDAC bụ Dr. Dora Akunyili, ma bụkwara Minister for Information n'obodo Naijiria nụnwa, bụ onye egburu ụnyaahụ. Ndị ji egbe a na-amaghị ndị ha bụ gbagburu ya na Mkpọ dị na Anambra steeti. O wee bụrụ ya bụ ihe ịgba anya mmiri na-agagharị na soshal midia, dịka ozi si wee gwa anyị na ya bụ nwoke gara mmemme ndị ebe ya na nwunye ya nwụrụ anwụ bụ Dora Akunyili gara akwụkwọ ọba ebe a na-akpọ University of Nigeria Nsụka. Ha nwere mmemme ha mere n'Ọnịcha. E wee kpọọ ya wee sị ya bịa ka ọ nara asambodo enyere nwunye ya ka ọ nwụchara. Ya bụ nwoke wee jee ya bụ mmemme wee jee nata ya bụ asambodo, wee na-anaghachizi azụ wee sitezie na Mkpọ mgbe ndị oji egbe a na-amaghị ndị ha bụ jiri wee gbagbuo nyụọ ya anya wee na ndụ ya n'iyi. A wee sị ka anyị negodu ka ebe anụnwa bụ ụlọ ọgwụ ya bụ St. Leo's Hospital dị na Trans-Ekulu Enugu si wee dobe ihu n'ụtụtụ tata, dịka a na-achọ onye bụ onye isi ha ahụ achọ tata. Ndewonu, ka m gosizi unu ebe anyị nọ ugbu a. Ya bụ ụlọ ọgwụ Dr. Chike Akunyili. Dr. Chike Akunyili bụ di Dora Akunyili. O wee bụrụ ka anyị si wee hụ ya n'ụtụtụ tata na ndị mmadụ dịka ga-asị na ọ bụ iru uju na ibe akwa ka anyị na-afụ n'ụtụtụ tata, maka ọtụtụ ndị mmadụ mụ na ha kpara nkata kwuru na ya bụ Dr. Chike Akunyili ka ya na ha kpachara nkata ụnyaahụ. Ụfọdụ si na ya na ha kpara nwanne ụnyaahụ tupu ha wee na-anụzi ya bụ ihe n'igwe soshal midia na ya bụ dọkịta bụ onye egburu egbu na Mkpọ dị na Anambra steeti. Dịka ozi isi wee na-agwa anyị, ya bụ Dr. Chike Akunyili bụ onye Agụlụ dị na Anambra. Ihe na-ahụ ugbu a bụ ya bụ St. Leo's Hospital. Ọ nọ na nọmba 57 Nike Lake Road, Trans-Ekulu Enugu. Onye ọbụla na-abịa ụlọ ọgwụ amara na ụlọ ọgwụ ezoghị ezo. Irutere n'ebe a na-akpọ Nọwas, mee ka ị na-agbagote na-agabazi ebe a na-akpọ ndị na-ere ihe eji arụ ụlọ. Ị ga-ahụ ya bụ ụlọ ọgwụ. Ọ bụ eziokwu, Ujuọra nwe enyi. Ọ bụ eziokwu ihe i kwuru bụ na ọ bụ ihe na-agbawake n'obi bụ ya bụ ihe merenụ. Ọ dị mma ka anyị nenenụ ma anyị nwere ike ịbanwu ime jukene ndị nwe ya bụ ụlọ ọgwụ ajụjụ, ndị na-elekọta ya bụ ụlọ ọgwụ ajụjụ. Ọ dị mma, dịka m si wee na-agwa ha ka ha gwakena anyị okwu maka ya bụ ihe ọdachi mere n'ụlọ ọgwụ a, mana obi dị ha ugbu a. Ha ekweghị akpọpe ụzọ ya bụ ụlọ ọgwụ. Ọtụtụ ndị na-ajụkwa kedu ka o siri wee mee
ka o si wee mee bụ na Dr. Chike Akunyili bụ nnukwute dọkịnta. Ọ na-arụ ọrụ na UNTH Enugu ma na-arụkwa na ụlọọgwụ ya bụ St. Leo's Hospital dị na Transekulu Enugu nke unu na-afụ n'ihe onyonyo unu. Ya bụ Dr. Chike Akunyili bụ onye nụrụ Dr. Dora Akunyili. Prọfesọ Dora Akunyili bụ onye ji ọkwa minista nke na-afụ maka mgbasa ozi n'obodo Naijiria nakwa onye isi ndị NAFDAC n'oge gara aga. Ya bụ nwoke jere ka ọ nata asambodo enyere nwunye ya maka ihe dị iche iche nwunye ya mepụtara na ndụ mgbe ọ dị ndụ. O wee gacha anya bụ ihe wee na-apụta n'ụzọ ndị oji egbe a na-amaghị ndị ha bụ wee kwudo ya na Mkpọ dị n'Ọnịcha wee gbagbunyo ya anya. O wee bụrụ ihe ịgba anya mmiri maka na ya bụ ogbugbu egburu Dr. Chike Akunyili mere ya mmadụ 6 a na-ekwu na agbagburu ụnyaahụ na Mkpọ dị na Anambra steeti. Ka ọ dị ugbu a anyị agwala ha ka ha kpọnye m onye bụ onye isi onye PR onye mgbasa ozi ebe anụnwa ka mụ na ya kpaa mana ha ekwebeghị. N'anya efu na ha jiche igodo gbachiche ya bụ ụlọ ọgwụ gbachikọta ya ọfụma ọ na St. Leo Hospital dị na Transekulu ka anyị nọ ugbu a. Ọ dị mma. Ndị bụ Dr. Dora Akunyili Chike Akunyili nwekwara ndị agbata obi ka anyị nenenu ma o nwere ndị agbata obi ya mara onye ọ bụ tupu ya nwoke anwụọ. Anyị mara ka ha ga-esi kọwa ya bụ Dr. Chike Akunyili oge ha maara ya ka ọ dị ndụ. Ihe m chọrọ ịjụ gị bụ Dr. Chike Akunyili bụ onye nwụrụ anwụ ka isi mara ya bụ nwoke ihe iji mara ya dịka onye agbata obi ya ịbụ. Ndewo. N'Igbo ka ị ga-asụ. Ndewo. Ndewo. Ka m mata afa gị. Afa m bụ Onwe Uchenna. Ọ dị mma ịmara ya bụ nwoke bụ Dr. Chike Akunyili. Yes. Gbakene m ka isi mara ya. Ama m ya as a doctor. Anyị nọ ọ ezigbo mmadụ ka ọ bụ. Ọ na-enyere ndị mmadụ aka. Ọ dịghị ịchọ ịbịakwute ya were ya ka o nyere gị aka. So ọ ezigbo mmadụ. Kedu ka obi dị gị mgbe ị nụrụ ihe a mere? Since anyị nụrụ ya anụwa ahụ jiri onye ọbụla oyi onwere onye ahụ dị ụtọ since anyị nụrụ ya. Onwere onye obi dị ụtọ since anyị nụrụ the story. Kedu ikpeazụ ịfụrụ Dr. Chike Akunyili? Anyị fara n'ụtụtụ nnyaa anyị na-ekenechara ebe a nnyaa wute drive ya ma polisi ya na-esocha a ga-ebutecha ndị ebe a nnyaa ebe ekene. Ọ dị mma. Kedu ihe ekpere ị na-ekpe n'isi ndị ezinụlọ ya maka mama ha anwụgo kịta nna ha bịakwa nwụọ? Ekpere a na-ekpe n'isi ezinụlọ ya bụ ka Chukwu jiri aka gbaa ha ume na anyị nwa bụ mmadụ onwere ihe anyị ga-emenwu na Chukwu bụ onye ihe niile dị n'aka. Ndewo. Ọ dị mma. Ọ bụ otu onye na ndị ya na Dr. Chike Akunyili nọ n'akụkụ. Ka anyị jụkwa ndị ọzọ marụ Dr. Chike Akunyili oge ọ dị ndụ. Mama Ife. Ndewo. Biko ka m mata afa gị. Afọ m bụ Mrs. Nzakonobi. Afọ m na ị bụ onye agbata obi St. Leo Hospital bụ nke Dr. Chike Akunyili nwe. Gbakene m ka isi mara ya bụ nwoke na ka obi dị gị. Obi adịrị anyị mma maka ọ bụrụ otu a ka iru ebe anyị na-anọ kịta, ọ bụrụ otu a ka iru shops anyị na-adị. Anyị na-akwapụtacha ihe ọlụ a na-aga mana adụto na landlord anyị ka anyị sikere na landlord anyị pụtara n'ụtụtụ a na-anụ na egwu ya ụgwọ nke ebe niile dị ya o nwere ihe anyị na-ekpe ihe anyị ma anyị na-eme. He's a very nice man.
since anyị nọwara ebe a onye nụba anyị nsogbu for one day nugo for one day onye nụba anyị nsogbu kama ya onwe ka o si dịrị gị gakwuru ya ọ ga-amanatawo n'ọtụtụ nsọ ọ ga-emeli gị ma nọrụkwa ọfụma Ya bụ na ọnya nwe ebe a nọwa kịta. ọ na fensị ya ndị otu agbada bụ fensị ya. Ụmụ ndị na-akpụ di na ya nwoke bụ onye na-akpụ ka ọchị ọfụma. Ọ na-akpụ ụka ọchị ọfụma ọfụma ịbụ bifo ọnwụọ ya esida ọ gafere anyị ebe a anyị na kenecha so anyị mara na nkene anyị kere ya bụ nkene ikpeazụ ọ na-ama njakịrị ọfụma ọfụma. He's a very nice person. Kedu ekpere ị ga-ekpe n'isi ụmụaka ya maka nne ha nwụgo kịta nna ha bịakwa nwụọ? Ebere m ga-egbekwa n'isi ụmụaka ha bụ na almost na ọ dịzi ka mụ na ha nọ n'ofu ụgwọ they are now an orphan. Chineke ma ka o si emere ndị orphan ihe ga-echekwaba ha nọnyere ha ma meere ha echiche obi ha niile nke na-abụrụ njọ. Amen. Unu anụgo ka obi dị ndị mmadụ maka ya bụ ihe na-emegasị maka ya bụ ihe merenụ ọ ndị nọ n'akụkụ ya bụ St. Leo Hospital na-ekwu ka obi dị ha. Na mmata Afa m Chibuoke nwa. kedu ihe ị maara maka Dr. Akunyili a na-ekwu n'ụlọ ka eke obi dị gị? Obi dị na mwute maka na a sị na ọsụsọ a na-ekwe nwa mkpi Nigeria na afọ aja. O wutere anyị so much. Ka anyị pụtara this morning naanị ya anyị nọ na-enegharị anya ọrụ ekwela ya arụ ekwela ya eri ebu nne m bụ n'owe ebe ọrụ ekwela m eri maka na ezigbo mmadụ ọgbajuolu jekwuru ya onye ga advice onye gị advice asị nna even ebe anyị na-anọ ọmụ abụghị izu nabara ebe a mụ abụghị izu pụchara ebe a so mụ na ya dịka nna na nwa ọnwa mgbe nna mmadụ ihe nna m dọpụta ewu ọgbaghị ihe nga na-eme ọ na-aga aga so o wutere anyị. Ọ dị maka kedu ekpere gị n'isi ezinụlọ maka ha nne ha nọrọ sikịta nna ha nọ n'isi? Ebere na-ekpe n'isi ezinụlọ ya bụ ka ha were obi maka na ọnwụ bụ ihe dịrị onye ọbụla mana ihe a na-ekpebere bụ ka isi ka arụ maka na etu o si nwa wutere anyị ọ bụrụ na ọ nwụrụ ọnwụ uchie na ọ na-aya arụ ọ nwoke gbasiri ike na-enwe obi aṅụrị nwere mgbe gị na ya na mmadụ adịghị enwe okwu ịbịagoro n'ụlọ ọgwụ ya ọ bụrụ na ihe sie ike akpọọ ya ọsịsị rapụ onye ahụ so ezigbo mmadụ ezigbo nna ka ọ bụ mmadụ nwere ike gaa n'ụlọ ọgwụ ya otirite esisi rapụ ya n'oge ọ na-eme ụdị ha bikọs ya ife na o mere ma mụ mgbe nwere asịrịt o mere m ya so o wutere m ya o wutere m so much ihe eji mara mbụ oke nwa esi so esi a na-arụ even on Friday last week asapụcha motie ọsụ na ọ ga-eme travel with drive ya drive asị na ụsọ nwụọ ọmụ asabisi moto ha ji mere travel so o wutere m rinne ọ ya mere ifugo today na nwere ihe na-arụ ebe a o wutere m too much. ndo amen ọdam onwe ihe ị ga-agụ ụfọdụ n'ime ha anya mmiri ekweghị ha kwuo okwu chaa unu anụgonu ka ndị mmadụ si wee na-ekwu ka obi si wee jọọ ha njọ maka ihe a merenụ wee bụrụ ya na Dr. Chike Akunyili abụgoro onye lara mmụọ maka ọtụtụ ndị na-asị kedu ebe anyị nọ bidokwanụ ihe anụnwa anyị na-egosi na BBC News Igbo kịta ka m chetakwara unu ọzọ na ebe anyị nọ bụ na St. Leo dị na Transekulu Enugu. Ị na-anya kịta ị ga-ahụ Prọfesọ Dora Akunyili building. Ebe a bụ ụlọ ọgwụ Dr. Chike Akunyili. Dr. Chike Akunyili bụ di Dr. Dora Akunyili nara mmụọ ya bụ nwoke wee bụrụ onye zutere ọnwụ ya ụnyaahụ oge ọ gara njem ịga nata asambodo ndị ụlọ akwụkwọ ha bụ University of Nigeria Nsụka nyere nwunye ya bụ Dora Akunyili lara mmụọ oge ọ na-apụtazi n'ụzọ ka ndị a na-amaghị ndị ha bụ jiri wee gbagbuo ya bụ nwoke wee bụrụ ihe ime anya mmiri This is main road, you know that.
Oh, so, can I see if you are right? Do you work here? But I just saw you coming. Shall we please the PRO? Because I needed to talk to somebody about what happened. You know? So the hospital's reaction and all that. Okay. Ana m ajụ ndị mmadụ ajụjụ maka ya gbagburu ụnyaahụ n'ụlọ ọgwụ ebe a. Magodi ma bụ onye ọgwụ ka ndị ọdụ ya ajụjụ ihe a ga-agbagburu ya oche na mkpọ ka nọ gbagburu ya na draịva mana nwunye ya ọnya ka nna chọrọ ka m jụọ gị sa ọ dị mma ụfọdụ ndị Enugu maybe I would tell them all the even you suppose I don't suppose you know about by this hour. If not, I would have asked. I would have said something. Ụfọdụ n'ime unu na-ajụkwa anyị kedu ihe na-eme ọ dịkwa ka anyị si wee gwa unu na mgbe ọ bụ na ịgụọ isiokwu anyị ọfụma ị ga-ahụ ihe bụ ihe ahụ bụ ihe mere n'obodo ihe ịgba anya mmiri na Dr. Chike Akunyili bụ onye nke lara mmụọ. Ọ dị mma na-eso ezikwa anyị ka anyị ka ga-eweta Igbo bụ Igbo ya bụ ihe na mere Dr. Chike Akunyili bụ onye bụ Dora Akunyili bụbu onye isi ndị NAFDAC ma bụbụkwara onye minista na-ahụ maka mgbasa ozi na Naịjirịa bụ ihe ịgba anya mmiri o mere ụnyaahụ na Mkpọ oge ya bụ nnukwute dọkịnta na-arụ ọrụ na KNH ma nwekwa ụlọ ọgwụ nke ya na St. Leo Hospital dị na Transekulu Enugu ebe a gara ebe a na-ahụ n'Ọnịcha ka ọ nata asambodo enyere nwunye ya lagoro mmụọ maka nnukwute ihe nwaanyị ahụ mere oge ọ dị ndụ mana ka ọ na-acha anya bụ asambodo wee na-apụta na Mkpọ ndị a na-amaghị ndị ha bụ wee gbagbuo onye bụ dọkịta o wee bụrụ onye nwụrụ anwụ tata anyị abịago n'ụlọ ọgwụ ya wee hụ na ha ji igodo gbachichie ya bụ geeti na-abọ wee sị na mmadụ agaghị aba n'ime ya o wee bụrụ na ile anya ịhụ ma ndị nọọsụ ma ndị ọbụla na-eru uju dịka anyị sikwa wee gwu na ndị agbata obi ya ndị ya bụ Dr. Chike Akunyili nyechara ebe ha na-azụ ahịa na-ebekwa akwa ha agwala anyị okwu anyị ka ga na-ewetakwara unu ka ya bụ ihe si wee na-eme ọ na Transekulu dị n'Enugu ka m na-ewetara unu ka esi wee na-eru uju ọnwụ Dr. Chike Akunyili n'ụtụtụ tata aha m bụ Ebere Ekeọkpara ndewonu